ihe mmerụahụ ma ọ bụ mmegbu na mkpagbu na-eme n'ime obodo niile mana n'ime ezinụlọ. Ọ bụrụ na otu ndị ọrụ NGO bata ịrụ ọrụ n'ime obodo, ụdị ihe mmegbu ndị a nwere ike ịbawanye, ma ndị ọhụrụ nwekwara ike ibido site na ọrụ NGO ahụ. Enwere ike ịchịkọta ihe mmegbu ma ọ bụ mmerụ ahụ ndị a ọrụ NGO na-akpata, dịka nleghara anya neglect, mmegbu nke anụ ahụ physical, mmegbu nke mmụọ emotional harm, ịkwa iko n'ike sexual abuse ma ọ bụ iche okwu harassment. Ihe mmegbu na mkpagbu ndị ọrụ NGO nwere ike ịkpata bụ ndị a: mmegide si n'aka ndị na-arụ n'ụlọ ọrụ ahụ. Nke abụọ, mmegide nwekwara ike isi n'ọrụ a na-arụ n'obodo ahụ. Nke a nwere ike ịbịa dịka mmegbu ọhụụ ma ọ bụ mee ka mmegbu dịbụ n'obodo ahụ bawanye. Iji maa atụ, ndọrọ ndọrọ nwere ike ịbịa ma ọ bụrụ na ndị mmadụ amaghị ihe kpatara ụfọdụ ji enweta enyemaka ma ndị ọzọ enwetaghị. Nke atọ, ụzọ esi ama ọkwa n'ihe onyonyo na ihe mgbasa ozi dị iche iche nwere ike ime ka anya ndị ọzọ gaa n'ụzọ dị njọ n'obodo ma ọ bụ ndị mmadụ a na-ekwu maka ha ma ọ bụrụ na agbara akara njirimara ndị mmadụ na-anwụ. A na-agụnyekwa iwakpo n'ike, ịkwa iko n'ike ma ọ bụ iche okwu ndị ọrụ na-enwe n'ime ụlọ ọrụ n'ihe a na-akpọ safeguarding. Safeguarding bụ nchekwa ndị ụlọ ọrụ na-etinye iji hụ na ndị ọrụ ha ma ọ bụ ọrụ ha na-arụ anaghị etinye ndị obodo a na-arụrụ ọrụ mkpagbu ma ọ bụ mmekpa ahụ dị iche iche. Iji chekwaba ndị mmadụ n'ihe ịkwa iko n'ike, mmegide, mkpagbu dị iche iche ndị ọrụ NGO nwere ike ịkpata, ọtụtụ ndị ọrụ NGO na-etinye usoro dị iche iche iji gbochie ma nebe anya n'ihe gbasara mmegide ndị ọrụ ha nwere ike ịkpata. Ọtụtụ na-akpọ ihe ndị a mgbochi maka mwakpo n'ike, protection from sexual exploitation, abuse and harassment, PSEAH n'aha nkeji. Ndị ọzọ na-akpọ ya safeguarding. Ekere ọrụ safeguarding ya bụ nchekwa iwepụ n'ike na nchekwa ihe arụ na mkpagbu dị iche iche n'ụzọ atọ: mgbochi, ụzọ esi akọta ihe mmegbu a na ụzọ esi eneba anya na nkọta enwetara. Akara ụzọ mgbochi bụ ịhụ na ụlọ ọrụ nwere omenala nke na-anaghị emekpa ndị ọrụ ahụ site na ịkwado ụdị ndị ọrụ dị iche iche ma gosikwa na mmegbu na ụdị ọbụla adịghị mma. Ịhụ na iwu, usoro na akara idebe iwu dị n'ụlọ ọrụ ahụ. Ịhụ na a natara ozi ndị na-agba akaebe ndị niile ewere ọhụrụ. Ịhụ na ndị ọrụ niile matara iwu dị maka iwakpo iko n'ike, iche okwu, mmegbu na ihe arụ ndị ọzọ dị iche iche ma mekwa omume dịka ọ kwesịrị. Nke ikpeazụ, ọ dị mkpa ịhụ na ọrụ ndị NGO na ụzọ esi agbasa ozi anaghị akpata nsogbu na mmekpa ahụ n'ụdị ọbụla. Iji mee nke a, ndị ọrụ NGO kwesịrị ige ndị obodo ntị were hụ na ọrụ ha anaghị akpata nsogbu ọbụla. Ha kwesịkwara inweta nkwenye tupu etinye ihe ọbụla gbasara mmadụ n'ụzọ mgbasa ozi ọbụla. Ụzọ esi akọta ihe mmegbu dị mkpa iji mee ka ndị ọrụ na onye ọbụla nwere ihe jikọrọ ya na ụlọ ọrụ NGO nwee ike ịkọwapụta ihe mmegide na ihe arụ dị iche iche o nwetara site na ịbịa nso n'ụlọ ọrụ ahụ na ndị na-alụ ọrụ ebe ahụ. Ụzọ nkọwa nke a ekwesịghị itinye onye ahụ na nsogbu ọbụla. Ọ dị mkpa inwe ụzọ dị iche iche enwere ike isi akọta ihe mmegbu ndị a nke ga-adị mma maka nwoke ma nwaanyị, ụmụaka ma okenye, obodo ọbụla ma ndị nwere ọrụsị.
Ụfọdụ ụzọ enwere ike iji akọsa mmegbu ndị a bụ akara ekwentị mmadụ a na-ahụ anya ma ọ bụkwa ozi ịntanetị. Ndị ụlọ ọrụ nwekwara oke n'ọrụ ịnata ozi mkpesa maka mmegbu mere n'ime ezinụlọ makwa n'obodo nke na-abụghị ụlọ ọrụ ahụ kpatara ya. Mana ụzọ esi eneba ụdị mkpesa nke a dị iche ma ọ bụrụ na onye ụlọ ọrụ bụ ihe mere ya bụ ihe mmegbu. Ụzọ esi eneba anya na nkọta enwetara pụtara ịgba mbọ hụ na a haziri ozi enwetara n'ụzọ kwesịrị ekwesị ma sokwa ya n'usoro. Ọ bụrụ na onye nwere ihe mmerụahụ ahụ kwesịrị ka enyere ya aka site na ịkpọje ya ihe dịka ụlọ ọgwụ, nke a kwesịrị ka emee ya ngwa ngwa. Ozi mkpesa maka mmegbu si n'ime ezinụlọ ma ọ bụ n'obodo kwesịrị ka ezijere ya ụlọ ọrụ NGO na-ahụ maka ụdị mkpesa ahụ, ndị ọrụ enyemaka ma ọ bụkwa ndị ọchịchị. Safeguarding, ya bụ nchekwa ndị ụlọ ọrụ na-eme iji hụ na ndị ọrụ ha ma ọ bụ ọrụ ha na-arụ anaghị etinye ndị obodo na mkpagbu ma ọ bụ mmekpa ahụ, na-enye aka ahụ na ụlọ ọrụ ndị a na-arụ ezigbo ọrụ bara uru ma nyekwa aka wepụta ụlọ ọrụ nke na-enyere onye ọbụla aka iji ruo ebe ha kwesịrị iru na ndụ ha.